only says him going to Lord DSS that sponsor Simon Ekpa. That Simon Ekpa is being sponsored by the enemies of Biafra. Onwege any mandate from him, and ya stop what he use afia for. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke iji wee bịa taa. Otu onye n'ime ndị otu Indigenous People of Biafra IPOD na aha nkenke bụ Mazi Benjamin Madubugwu ekwuola na onye ndu Mazi Nnamdi Kanu ziri ya zie ndị Biafra niile na ọ bụ ndị ọrụ nchekwa DSS bụ ndị na-agbanye ma na-akwado Mazi Simon Ekpa n'ihe niile nke ọ na-eme. Mazi Madubugwu bụ otu onye n'ime ndị ha na Mazi Nnamdi Kanu nọrọ n'ụlọ mkpọrọ n'ihi ihe gbasara okwu Biafra site n'afọ 2015 bụ 2015 wee ruo n'afọ 2018 bụ 2018. I don't know the meaning of Nigeria in my language. Yes. Nigeria has no meaning in my language. Yes. My interpretation is Biafra. Yes. Biafra are dead. Nigeria is a fraud. Good. Nigeria is a British fraud. Nigeria has no meaning. No, there was Biafra before Nigeria came. Yes. Nigeria was created by Yes. Ya bụ Mazi Madubugwu kwuru nke a site n'otu ihe onyonyo nke o mere n'iru akwụkwọ efere mba ụwa ya bụ Facebook ụnyaahụ bụ Thursday mkpụrụ ụbọchị nke 10 ọnwa Ọgọst n'afọ 2023 bụ Thursday 10th August 2023. Dị ka o siri kwuo, ọ sị na ya bụ onye ndu ji obi mwute wee zie ya ọtụtụ ozi dịka ya jere ileta ya n'ogige ụlọọrụ ndị DSS. Ụfọdụ n'ime ha bụ ozi nke ọ sị na ya bụ Mazi Kanu ziri ya gụnyere si kwụsị iji ọnọdụ nọrọ n'ụlọ nke a na-ehibe kwa mgbe ata ndị Igbo ahụhụ n'ihi na o nweghị onye Igbo ọbụla aka ya dị n'ihe mere ya na mba Kenya. Ọ gakwara n'iru wee kwuo na onye ndu gwara ya na ọ bụ ndị mba Britain, mba Nigeria ha na mba Kenya bụ ndị aka ha dị na nkata niile akpara wee tọrọ ya na ya bụ mba Kenya tọlata ya obodo Nigeria. Asịla na Solex si kama lere onyonyo ya. Good evening, Biafrans. Good evening from Abuja, the Nigerian capital. I greet you all, Biafrans, friends of Biafrans, the lovers of freedom. My name is Benjamin Madubugwu. I am an IPOD member. I was part of those that was in detention with our leader Mazi Nnamdi Kanu in Kuje prison, from DSS dungeon to Kuje prison, between 2015 to 2018. That is when I got my freedom. Now, I went to visit our leader today. Finally, I succeeded in meeting him one-on-one. I met the great man, the prophet of our time, the greatest man that God have created in Igbo. That is Nnamdi Kanu. A man of wisdom, a man of integrity. I sat with him. Today, he blessed me. In fact, I'm happy to receive the blessing from this exceptional human being. I glorify God, the creator of heaven and earth, Chukwu Okike Abiama, for giving us this gift as Onigbo. Nnamdi Kanu is a special gift. Special gift. In the next 100 years, there will be none like him. He's a great man. Upon all the stumbling blocks, today I succeeded in meeting him. I bless today. And I thank our able barrister, Ifeanyi Ejiofor, for making it possible.
Today is a new day. Now, I will go to our mother tongue in Igbo language to speak to our people. Makase ndebe anyị soro onye furu ọjị gbara ya nkụ maka na adịghị arịa ọjị kwada. Ọ ihe mere taa. Mela Walida nwere anyị kpara ezigbo nkata today. Ọ gwakwana m ebe ya bụ ibu si anyị ya. Ọkwa anyị nwala asịla anyị bụ his followers. Ọkwa anyị nwa le claim la anyị chọrọ Biafra to liberate our people. Ọkwa anyị nwa ji onye isi. Ọkwa anyị nwa ji onye isi ebe ọ nọ. Ọkwa ndị Igbo ji onye isi ebe ọ nọ. Ke bụ okwu ma gwa ụnụ. Tinye na fridge is a reality. Onye nduziri m ozi ka nzi ụnụ. Number 1 bụ ndị na-eji afa ya nwa eme fundraising. Ndị na-use IPOD eme fundraising. Ndị na-use ESN eme fundraising. Onye isi ese ngwa ụnụ kwụsị. Ụnụ kwụsị. Ụnụ emebizili ihe ndị mmadụ ji ọbara ha wee kwụ ụgwọ for past 10 years. Ọ sị m gwa ụnụ, especially ndị ala eme sit at home, ndị ala egbu ndebe anyị, ndị a na-ana moto lee kidnap ndị Igbo la nara ha ransom, la nara ndị Igbo moto lee egburisi lee ere bypass. Ọ sị m gwa ụnụ na ụnụ adịghị awụ ọkụ for Biafra. Ụnụ adịghị awụ ọkụ for Biafra because eze na-agọrị ndị ọlachi ebe ajọ eze. Ị gaghị abịasị n'ile azọ ndebe anyị ndụ ebe na-egbu ndebe anyị. Ọ sị m gwa ụnụ na ụnụ akọmitugo sacrilege, arụ, abomination. If I be for the preach na radio Biafra from beginning, ụbọchị ọbụla ọbara onye Igbo gbara ala, I forget her because of Biafra. I forget her Biafra. Ọ sị nju unu message niile o nyere unu for 10 years. Ọ pụtara unu aghọta ya bụ message. Kee ka anyị ga-esi mepe ụzọ, mepere ndị iro ụzọ, ndị iro abataba anyị na-eme nke sọrọ ha. Onye isi si ka m gwa unu adịkwa ama ihe ama. La the whole people nọ na detention na DSS headquarters. La ndebe anyị dị 80% in the whole population ihe nọ dị ya. Ka ihe ka ọsọrọ ya. Dozu ji afọ ya atụ asị. Dozu la na moto na-ekidnap ndị Igbo. Ndị na-ekpe ikpe ala. Ndị na-ekpe ikpe community. Ndị ga-mepesi akampụ n'ime community n'ala Igbo. Laza ESN. Laza ụmụọma. Ọ sị ngwa unu la the crime unu la commit. Lord, because of crime unu la commit ka ọ na-eme ndị Nigeria security forces bịaba anyị. Ha bịaba anyị ha na-amụkọsị ụmụazị youth, ụmụazị enweghị ihe ha mere laghachi na DSS headquarters because they want to prove to the government na ha na-arụ ọrụ. Ma unu ọ bụ ndị na commit ife a ha dị afọ unu. Ọ sị ngwa unu na unu akwụsị gị na egbe eluigwe ga-agbagbusi unu ncha. Lee na-ekpere ndebe anyị ekpere 7 times every day. Ọ na-ekpere ndebe anyị ekpere 7 times every day. Ọ na-ekpere ndị Igbo ekpere the whole Biafra 7 times every day. Lee achọ ịbụ unu ọnụ. Unu wepụ aka enwe n'ofe
before ọghọ aka mmadụ. Onye isi si ka m gwa unu, onye ọbụla nọ n'ime community laza ESN na-ekpe ikpe ala, na-aga ekpe ikpe dịrị family, na-ekpe ikpe dị na nwunye, na-ekpe ikpe obodo, ikpe dịrị ndị eze na ndị ichie n'obodo. Onye sị ya bụ ESN agala ekpe. Ọ sị ngwa unu na onye ọbụla nọ na community sị ya bụ ESN nwere kampụ na community bụ a criminal. You are not ESN. You are not working for Biafra. You have nothing to do with IPOB. You have no mandate from him. You are a criminal. Also, can make unu mara. Never in his life. Come go anybody. Long we hear Maria. Long will take over from him. In the chain of command of IPOB, Omega abolish in your deputy leadership. Omega abolish. Now, in the chain of command of IPOB, in a place like you're in place, like the next person to take charge and control the struggle is whoever not in position as the head of Directorate of State, yeah, HDOS. Nobody else. That has been the structure of IPOB. Osim Jono, onu let claim onu bu followers here. And again with this structure, already bang dosia, long we hear Maria ya take your charge. Osim Jono mune with a mental problem. Also can go Simon Ekpa, a member of IPOB. Simon Ekpa, although any de me go no makarono man, malo can zoom ozozre, because ono near from him. If any lende whoever document here, up to ne play here, on joy me how I'm going. And I'm in the best position to even quote that one here and without consulting him, because I know. Simon Ekpa is not a member of IPOB. Simon Ekpa has no mandate from him to do anything. Or no mandate from him to do anything, fundraising, whatever nonsense all enough. Or no mandate from Onyendu. No mandate, nothing, or whatsoever. Also, IPOB members, so that criminals, they are disappointed in all of you. Let be disappointed. Okadendo. Somebody also without consultation. See, there are form of Biafra government in exile. Under whose authorization? I ask for you, did you give this? Sorry, Biafrans. Network difficulties because of Nigeria anyway. So now, Onisi made it very clear. Simon Ekpa will get mandate from Onyendu. Only says him going to Lord DSS that sponsor Simon Ekpa. Now Simon Ekpa is being sponsored by the enemies of Biafra. Only getting mandate from him, and yes, stop war is Zafia for whatever. Let's stop war. The any mandate. I confronted Onisi today. See Onyendu. When we brought that criminal, that fraudster was in London. See when we use Galiru take over from you. Only say let him. Only say let him. He has nothing, no mandate, nothing in common with him. Nothing. He's just being fraudster using his name. Using the name of IPOB, using the name of ESN. Made it very clear to me today. And Simon Ekpa watch this video. Only says somebody desist from using his name. For whatever man. Stop using the name of IPOB. Stop using the name of ESN. You know nothing about these entities. Nothing. Because you're not a member of IPOB.
You are not a member of IPOD. Also, this is the message also to you direct. And our people, they use autopilot to Bulabani. Only system that the payment day is coming. You will pay for it. You will pay for it. You will pay for it. In the use of fear, black committed abomination, atrocities. Lalibo, in the name of Allah, fighting for Biafra. What do you know about Biafra? Can you hear about IPOD? It shall be IPOD the King of Hanes and Igbo. More Igbo, you know, in Finland. IPOD is out for freedom of our people. And they work on Lucha. They work on Lucha. They got to swang. They got to swang. They walk in Finland, not to swang on Alibo. In Finland, not to swang on Alibo. And you, we George Simon Ekpa Alibo, only system go no. And all some of you, are not happy with Onoma. Are not happy with Onoma. You know, maybe here jail prison, or here jail dungeon. Their abomination, the crime on that committed and live will be here at that place. I want to go to jail. All your son go. And everybody, all of you should stop using his name. If you want to do your own thing, commit the crime on your own. Stop using his name to do it. Stop it. Stop it. All of this nonsense on the member with the right to question him. All the men who question him, you're born one. Oh, that keep it here. But over the person here. A wakolu chakailaga, over the Bundibo. Over the Bundibo. Also, any single Igbo person involved in him. 3 countries we have also UK, Nigeria, and Kenya. This is the 3 countries in America. Also, chetara. Malami, Abubakar Malami formula. One group are not. Putra. Announce for bounty. Listen, Yawaboyendu. Long back concluded with that plan. That was when they concluded that plan to arrest him in Kenya. To kidnap him, not even arrest. To kidnap him. UK, Nigeria, and the Kenya, the people are responsible for what happened to him. And they deceived Kenya. In the document they give to Kenya, they write it Nigerian citizen. They never mention British citizen in the document. That's why Kenya fall for them and help them to commit the crime against humanity on him. And the private jet will be here. Also that private jet law, one CIA agent in that private jet. The name of the private jet is Phoenix. Phoenix is the name of the private jet. The name is like the private jet. Only we are going to ban. Only waki at the Himarian do. Or your son going today. Only go. My politician, my businessman, they involve in him and kidnap them on this like Kenya. Oh, so since you know. Konyola also going to have a bit of Tandibo. Over the Bundibo. Also, Jono. Okay, continue. Because of stop sit at home. How I stop immediately? Then when I continue, let me sit at home. Open the announcement from me. Ozili no lazy fanya jo for simple no si fanya lazy fanya jo for lazy bosi yazri. Ozi alo e jomako lazy bosi yawazri. Ozi maswele mas barisa maswele obara lazy bosi yawazri.
ozi barista Chukwuemeka Ejiofor na-ezi bụ ozi ya nwa bụ onye nduziri. O nwere nke bụ forgery. Ihe na-agwa unu today bụ all of you ma ebe mmiri si bido wee gala agbado mmiri na unu na-eso a criminal na Finland. Ọ sị ngwa unu ya dụrụ happy with all of you. And all of you, that bastard na-enye ọda ele mesitacha unu na bani. Ọ sị ngwa unu ya chọrọ ịbụ unu ọnụ. Unu retrace steps unu. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egara akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo ya pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.